giving birth to a male child. And his name is Nwafo. We don't stay outside. Why do you want to forget the festival? Who people are waiting for us? Money rug. What's up, Ima yiri ni aburu ife guregu. Afa ja no mbala na ko ba. Owo gbe yi ni me gbe ku eri be de ku. Iwo ma peta me yeba mo no. Nti se fo ogumna na ya no. Ba ko me etu mo ujo. Mo na eti nke ujo. Respect yo mo ka jibe ne nkonda ka ntaba mbeti tie unye mo mo. Iwo ko Bitcoin ka na eji melt na asika ka je me gini. Gwelo ku gu be ngono. Am ko melt ndi na mo ki na asimi ala na api. Obu na peta be na je ka na kwa n'oge. Wo ku be yi ni. Landlord gina landlord mbo bu na. Oh, asa fe na landlord ke ko si ade na we wala ala. Ya wazin ima no gidi na eme nwa afọ nun a na eme nwa afọ ogidi wọta nda ogidi ara no n'ụzọ eme nwa afọ wọta go nwe sị mba ka mbata ogidi bịa mee ọtọ Bitcoin ka nche ọtọ ọra nke nwa na m apụta go ọbụla wine na enyi nwaanyị jụ esem ọ dị ka ya atachide iya atachidebe elu m enyi nwaanyị a na-atagori ya kịta ya wọta na mgbe ọbụla nji wee batazie nche ọta adị m abatazi ịwọta after this nwa afọ ogidi everywhere bụ shut down iya amazi by melting. Yes, by Tamal in no picking. Hey, Wakwa. And Lord, that is useless. My phone up. Okay, come on up, Ralo. Okay, come on up, Ralo.
ebe